Ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ụrọ ọ na hụkwurichi nwanne ọnụ nwa mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwa mba nnọọ m za ya sị m nwere akụkọ na gbutere ya ụmụnne na-enwebe echi mejọ na ụnụ mee ka ya mara ya gaa n'ihu sị m na ya alụọla nwaanyị o ruo mgbe ya chọrọ ịga ekpere ga-eji ndị nwe ji ụmụnne n'ihi na ya si na big family ya na nwunye akwado ya gwa nwunye sọ gbapụga chen na ọgba n'ụkwụ na ọ gaghị adị mma ile anya ma o rute n'ụlọ ha na-enweghị ya kpere mana ụmụnne ya ga-akpọ ya ihe nne na nna ya ga-akpọ ya ihe na ọ gbapụga chen na ọgba na ọgwụ nwunye sịcha na enweghị ike ịgbapụ ya na ịhụnanya na ọ nọ n'obi na ọwụ chen na-awụ full definition of what she is ya elewe nwunye sị ọ na-akọwa na chen na ọgba n'ụkwụ gbuge kirikiri na ọ ga-agba ya n'ụkwụ ịsụrụ ya gaa hụ ụmụnna ya na ihe city fashion na ọ gbapụ ya na ha lọta ọgba ya ha na nwunye si enwe ike ime ya sị na oke ha gawa ka ha rutere nwanne ya nwoke ka etoro ya nwa direct bụ onye hụrụ the chen that moment mkpara anya gara dị cham ya ba si gịnị mere ọ ga-eji nwee mind gbara chen bịawa ebe a gbara chen n'ụkwụ that is na nweghị ọ kpọrọ family ofi na ndị ọ na-abịa ịhụ na ọ ndị na-enweghị value ndị na-enweghị mgbọrọgwụ na ọma ihe ọwụ nwaanyị gbara chen n'ụkwụ na ọ bụ onye ụzọ ụlọ anyị na gịnị kpatara o jiri ọwụ maha omenala ka ndị nwe otu esi kwasata ọ gbara chen n'ụkwụ ọwa ọzọ ọ ga-eji gbara chen n'ụkwụ bịawa ebe a without ihwere without ajụrụ sị ọwụ kwesịrị jụwazie ya nwa ọ ya gwa hụ dis lady gbapụ ihe ọgba n'ụkwụ ka ọ ya hụ ihe dis lady gba n'ụkwụ ya si nwanne nwoke na ya hapụkwana ihe ya tara ya ịkọfa nwunye mana ihe a nwanne nwoke nọ na-ekwu nwunye nọ ga reverse ya tọnọ lawa ọ gwaghị ya jos tọnọ pụọ iji disappear ya kpọọ ya na fon ọ gwa ya sị na ya petere gawa na family ya filiri na ha ga-ekwu ote okwu otere ha mma na ọ onye na-agbaghị ihu onye na-atọ mbọ n'ihu na ọwụ na chen ka ha chọrọ ịlụ na ya gwa ha na chen ahụ ha ga-ahụ hakwa ịtakashi anya na ọwụ ya nwa wụ chen na chen not just fashion ya agbanyọ fon nwunye agbanyọ fon ya na ya bụ na 2 weeks ya kpọghị ya na fon kpọkwana ihe na 3 weeks no call from him ya nwakwa na akpọghị rada ya sị na enwe ihe wụ mkparị ihe wụ insult n'ebe dis lady na-aga agbapụli chen a ka ihe ha na-eme hụjie na ọ bụrụ na chen a nyere ya arụ ịgbapụ ya na chen na ọ dịkwa capable of destroy ihe na ya bụ na-eme ya na ụrụ onwe 1 month later ọ kpọwa ya na fon so na ọ na ya akpọghị ya ga-akpọ ya jụọ sị nwa ya gwakwa na ya ga-ekwujikwa na akpọ ya na nye one good reason ya ga-eji akpọ ya ga-akpọ ya na o nwere ihe o ji ya kpọrọ ka ọ na o nwere respect for his family ka ọ na o nwere ihe ya ga-akpọ ya ga-emeghe business ya ga-eri nri ka ihe ya ga-eji akpọ ya just like that ụgwọ sị ya na ya gbaghara na ya ha gbakwana ihe ahụ na ọ gaala na ya nwekwara mind na anyways na ya gbapụla the chen na ha ga-continue na ihe ha na-eme ya gwa ya sọdụla late na ọ gbaghachi chen ya back gbara ya gaa chọọ ndị ga-anabata ya with chen na ọ gbajuo ma n'ara ma everywhere gbara gawa ndị nabatara ya na enweghị ya nwa kpere mana family ya ndị ga-edu ya ga-ịlụ nwaanyị kpere ihe o kwesịkwana ha ekwesị na ọ na-ada ogwu n'anya na ọ chọwa onye nne na nna ya ga-enyere ya aka gbajuo chen gbazuo chen ahụ na ha wuhu ndị India ọsọ rịọwa si ya biko na ya biko gbaghara na ọrịa tokwere ya aka ya gbaghara bịa kpọwazie nwanne nwoke rịọ nwanne nwoke bere fon nọmba nwanne nwoke nye oji aka ya rịọ nwanne nwoke si nsogbu anọ na enweghị ihe memere ememe eji akpọ ya nwa mma so ebe ha abụọ ịhụnanya bindere ha tugeda ka ọ hapụ ewu na chen na-esere ha na ọ bịa n'ụlọ ha next time na o dres ya ọfụma na ha achọghị ịma ihe oyi gị na siti ebe ya na nwanne nwoke nọ na ọ wọta eshime ebido ihe a na-eme alụghachi bịa kwụ ụgwọ isi ya na ya abụọ lụọ ha lakpo ka ha lọtara bịa biri dịka di na nwunye ha na-eme enwe biznes ya mere biznes ahụ ruo ya aja biznes ahụ enu ya nkwa ya daa nke ya na-aghọtalizighị onwe ya ada ya kpọọ nwanne ya nwoke ke nụnụ ya na nwunye ya nwere kwanta mgbe ya bịara ịlụ ya by then ka ahụ nọzi ala bekee gwawa ya sị lekwe ihe ya nọ n'elu ya ugbu a na ya neediri help na ụlọ ebe ya bi na gị mee spy mgbe na-adịghị anya na ọnwụ na ọ ga-enyetụrụ ya aka ka ya renew the rent na before 1 year ka ya lee otu biznes ga-adị nwanne nwoke abanwere so how long ka ihe a jigidere na ya ma onye ọwụ nọ na before ya wepụta ọnụ na mmadụ ihe na ọ na-eshi ike na so na ọ nwere problem ọ gwakwana ihe ọ wụrụzie problem ụlọ imagine n'ụlọ ka ya arụchabekwarele the same area nwanne nwoke agwawa ya sị na ụlọ ọrụ na ọrụ ya nụnụ na ọkwa biznes ọ part of ihe nwoke na-emere onwe nwanne nwoke agwawa ya sị na ya gawa die na o so ọhụ ga maka dị ụlọ na ọ dị aware of the house na ọ ga nga ahụ gaga were
2-bedroom flat or that single 3-bedroom flat nọrọ onwe ya hụzie maka rentage na ya chọburu ka ọ ga ebe a ma ya ma otu ya ga-esi agwa ya na n'ihi na emechabeghị ụlọ na ebe ọ dịla na ngwa ngwa ọ naanị ịwa ya ọkụ si before ugwu ụlọ na-eme expire na ya ga-awa ya ọkụ ebe ọsọ ugwu ụlọ ga-eme expire next month na ọkụ ga-adị ready na ya kpọrọ family ga were ke 3-bedroom flat ahụ hụzie maka irenti other 1-bedroom flat and other ones wụkwa 2-bedroom flat jizie aka elekọtawa ebe ahụ nwanne nwoke ya dị very happy n'ihi na ya ha ịhụ na nwanne nwoke ga-ehand ya ihe ahụ na ofu efiliri na ọka ihe toro direct n'ihi na ọka ahụ na-agbagharị mgbarị ụmụrụrụ ihe ka ha alụbekwana nwaanyị efi na ya maka ọ ga-enye ihe niile bete obe were nye ya n'aka ya dị very happy ọ gwawazie na ka ịhụ na ihe toro direct ya na planụ ikpefụta ya ala bekee side ebele nọ na ya nọ na ya ga like ga ya nọga na that house nụrụ ebe ahụ lekọtawa ebe ahụ ya ṅụọ lụta gwa nwunye silekwe na ha rigoro na nwanne ya nwoke nọ na-elekwe ihe o kwuru nwunye si for what na ha agaghị aga n'ụlọ ahụ na gịnị ka ya ga-eji ga enwechakwana enwe n'ụlọ ya ga-aga nụrụ under the roof ọ bụrụ n'ụlọ nwanne ya nwoke ahụ na eme ya nwụọ ya na-ele nwunye si enweghị ike ime na enweghị ike ime na enweghị dị ụtọ ahụ lie na ya agaghị aga na that house ya gwa nwunye na ụgwọ ụlọ ha ngana na-eme expire next month nakwa hụrụ ihe ya nọ n'ime ka ha gawa ebe ha na-agakwa ụgwọ ụlọ na ọ dị same 3-bedroom flat nke a nọ sef na modern house ka nọ virgin nakwa ihe akwa ụlọ nwanne nwoke ọ nọ mgbe ya na-agbarị ga-ebute ka ga-ebute ya na eme ka ya na-akwụ ụgwọ eme na ụlọ ahụ ụlọ agasị na ụlọ na o nwere foundation ya nwere come or something na-ele ihe o ji so gaga ebe ya sị na ya echeta ihe nwanne nwoke mere mgbe a bịara ịlụ ya ọ kparịa ya n'ihi chen na olu anya enweghị time ya na ya abụọ na ya na-enwe time ya na ya nwee ike nwee time ya asụ nwanne nwoke na o wetakwarelere rapọ ya na nwanne nwoke weketere nchọ ka ya bịa nwa gaghị isi n'ime ya na ya ga-eme ya na ọ wụrụ ụgwọ ụlọ na ya na-agwa ya ga-chalenji ya na igwe ụlọ na ya ga-akwụ ya before ọnwa ọzọ na-agwụ ya elewe nwunye gbana ya nkịtị ya na-ele so ka ya nweta ebe ọ ga-esi eweta such amount of money ọ ga-eji renew this house o rudughị 3 weeks nkịtị nwunye weta receipt si elekwe na ya renew na ya akpaọla ndị na-eji family member ya na-eji ya na-anachi ije anya ahụ mmiri anya mmiri ya efilie na ọka etoro nwunye direct zụga ahịa n'Ọnịcha na ka ahụ na ahụ ọfụma efilie na ọgwụ ya nwunye ya gwa ya si elekwe receipt na renew na rent na ọgwa nwanne ya nwoke na nwunye ya renew na rent ka nwanne ya marakwa datina ya hụ onye a na-akwa aka anyhow kparịa anyhow ya bịa gbe ikpere krọlọ na ground ịbịa rie crumbs ya lala ya na-ele nwunye jụọ sị na ole nwanne ya nwoke ka esendịrị ego ejiri kwa ụgwọ ụlọ na ọ gwara ya ka ya kpọọ oke ahụ kelee ya nwunye ya si ya biko na ya eji Chineke nna bi n'eluigwe rịọ ya na ọ maghị achị ya tọrọ wee tụta ego a na ọ ga-akpọrọ ya ma ọ bụrụ na ya gara aga gwa ka ahụ na ọgwụ ụgwọ ụlọ ga-eji akwụ na mgbe ọ ga-aga kpọọ fon rịọwa ya sị nụkwa onye ma na ụdịkachi ọ tọrọ nwanne ya akọpụrụ ha kpọọ nwanne ya nwoke na fon gwa ya ihe mere na nwunye nwanne nwoke si nsogbu anọ na nsogbu na in that case na ọ na-emechi ụlọ ahụ na ya ga-ahụ maka rentage ma hụ maka be ndị chọrọ ibe iwere ebe ahụ interview mara ihe ha na-arụ ka ha pụ itige ndị kidnappers n'ụlọ ya si nsogbu anọ na ọ weta ha shiri ya na nwunye continue biri that same year connection nwanne nwoke na ugbo na ala bekee ka eji nweta connection ịga ala bekee but ọ another country ọwụhụ country ka ebe nwanne nwoke nọ that same year ya kweligeme gawa were ebere ego ya n'aka ma gịnị nye nwunye hand over so at least before ụgwọ ụlọ ọzọ na-eme na expire n'aka agawa ofe nkụpị ya ga-akwụ ya in fact eme ekele arrangement on how to renew the rent na ya gawa ala bekee with consent nwunye na agreement nwunye ọ plan ya na ya bụ akwadore ya gawa akpọkwa na-esend ego bido na-eme ọfụma na-esend ego nwunye na-ekwu na ya nọzi ebe November last year somebody sendere a message si ya na ya kọọlọ nwunye etu ọda na ya ga-ekwu ya ọzọ na ya kọọlọ nwunye etu ọda gwa nwunye ka ọ mara mee na ya chọkwaghị ime mmadụ ịkọja mara eji mmadụ kọọ ejaja na ya tọkọtụ nwunye gwa nwunye na enwe ihe ọma ọ na-eme na-adịghị mma na ya withdraw from it ya gwakwa meseji agụcha chọọ ikpe the person nọmba agaghị aga ya sendere meseji Joyce ọkwa na onye o deliver gosi that no sendere ya meseji abezentụrụ restrict ya from responding ya nụrụ onwe ya sị mba o kwuru mma ekwesị ya kpọọ nwunye si ya na enwe onye na-ese gị okwu nwunye ya sị ihe dịka onye kwenụ na enwe onye na-abụ ose gị okwu enwe onye na-aghachaga ọnụ na ọ ma na ọ na-ala ka isi okwu onwe ihe ọ na-ahụ ihe a agafe ya azụ ihe niile ọ ga-arụwatacha na emere onye ya na-ese gị ya sị mba ifu n'ebe ọ na-azụ ahịa ya sị mba o e were meseji a sendere nwunye ese ebe onye a na-achọ na ịpụta plan na ya nọrọ n'akụkụ ọja petewe atụwakwa na asị onye ji nọmba dị ka ya lee ebe ọ ga-atụrute ya gbakwa na nkịtị
weta ha aka ebe towards ending of November. Meseji ọzọ abịa gwa weda na ya chọghị ịkọlụ nwunye tụda na ihe na-ebe na ka na-ebekwa na ya ga-emebikwa ihe na ya ekwukwele na ya ga-emebikwa ihe. Ya werekwe that same message again send ha kwara nwunye ese na ọ bụrụ na ya enwetala onye ọcha ya na ya bọrọ na mma ya chere hapụ ya na ya pụta plan na ya nozi na construct message abịa sendịrị ya message yiri kala nwenye ya na-esega ka nwenye ya nabidoghị ihe na ọ bụrụ na ọ ya nwa construct ga message a ikekwe na ya nwetara onye ya ma na ala bekee na ọ ga n'ihu ya ga-alụ na ya hapụ ị na-esendịrị nonsense message a na-amaghị onye sendịrị ya ọkwa na-eji ajụjụ ihe ya na-amaghị isi na ọ dị ya nọrọ nga akpa mere meseji ji bịagide ụdịrị meseji a bịagidere rute mgbe meseji bịaziri nke ikpe ka ọ bịaziri si ya na ya gwa nwunye ga mere pregnancy test now na ya gwa nwunye ga mere ya pregnancy test no less ya dị sure na ya lụruteleta nwunye ime na ya gwa nwunye ga mere ya pregnancy test scan result send ya na ya gwa ya na ha agwala ya na ọ chọghị ịkọlụ nwunye tụda na ihe ya ga-eme na nwunye emene ke fast na ya dịla ready ịkọsasị gbosasị everywhere n'ụwa niile ga-ama ihe mere na otu o si na-eme. Ya were ose were ije gị sendịrị nwunye datin ya sị mba ka ya sendịrị na o mere accuse ka ya nyezie instruction on what to do ka ejiza ka gwa ihe ọ ga-eme asị di ya kpọọ nwunye ọza ya gwa ya gaa na their family doctor their family hospital na the doctor ya na ya bụ dị na mma before nwunye ma onye ya na-ekwu na ya na the doctor dị na mma before ya lụọ nwunye sef no doctor ya na-eyuzu kemgbe ya wụ okorobịa even that hospital mgbe a na-arụ ya sọpọtụrụ the man so ya na ya bụ dị n'ezigbo mma na ụmụ ya atọ na ọkwa na the same hospital ka a mụrụ ha kerịawa ebe ahụ na ọ bụ ebe a na-etriti ụmụ ya before a na-ajụ ekwu okwu ego na family hospital na even nwunye mgbe nwunye rịa typhoid na ebe a ka rọshiri na ọ ebe ahụ a na-akọ akụkọ ego before treatment na family doctor ya na-anọkwa nọ ya sendere ego support kwa na ihe na-eme. Ya gwa nwunye si ya gaa na their family hospital gaa mere ya test na ọ ga-aka dọkịta ahụ ji aka were sample mere ya test run ya test na enwe ya orute hospital na ya ga-agwa dọkịta ihe ọ ga-emere. Ọ sị nwunye hụrụ ọkụ jụọ esigharịa ahụ ya gwara na ya eji ha ahụ na ya gwara na enwe ihe megi na eleke we refer to family doctor eleke we refer ya ga-eme test gịnị test dịka gịnị na ọ chọrọ ya eme test na ya ga-eme test niile ọ chọrọ ime ifu ka obiri na-aja ọcha mana ọ ga-awụ mgbe o lụrụ o mee ya eme na ọwụ naanị ya ga-eme test ya gwa nwunye si na ọ dị viet gị from ihe ya na-ekwu na ihe ya chọrọ ịchọpụta ga-adị late before ya na-elu na ya ga ụlọ ọgwụ gaa na their family hospital ebe ya na nwunye ebe ya na ya abụọ na ụmụaka na-aga gaa ebe ahụ gaa na ewu na ọ chọrọ ịma test ya chọrọ ka o mere na ọ ga-emere pregnancy test na ọgwụla na ọ ga na o nwere today ịga na ọ nọ meet up today na ya ga ya tomorrow first thing tomorrow morning ga mere ya test ahụ na ọgwụla ihe ya chọrọ ka o mere na ọ submit sample hapụzi otu esi enweta result otu esi relate otu esi send result ya don't worry na ọ ga-submit ha blood nye ha blood sample. Nwunye anụrụ ga-asa akpọkwana ya gịnị na ọgịnị nonsense ka akpọkwana ya gịnị ha ekwuchi ya gwacha ihe ya chọrọ igwe ya gbanyọ phone ruo that day aga the next day o weta aka ebe mgbe ya sendere message si ya dị sure na ọ gaala na ọ result ka a na-eche o reply ya ruo the next day onye kpọziri ya wụ dọkịta ha kpọọ ya si ya na enwe ihe ya chọrọ ka ya na ya bụ discuss na ya biko na nwunye ya bịara na hospital ya bịara hụ ya n'ọfịs ya gwawa ya si that na ya gwa di na enweghị ime ya dị na di ya refer ka eme pregnancy test ebe a mana ọ dị necessary na ya biko gwara di na enweghị ime ya dị. Ya gwawa nwunye so nwa ya kwa na-eji ekwu ihe ya na-adịghị sure of ma were ihe ya ga-achọpụta nwa eziokwu and ọhịa ya gụrụ na profession ya na ọwụ na di ya sendere ka ọ bịa mee pregnancy test na submit sample ka run all the test hapụ ịbịa ji ọnụ gwawa na ya adịghị ime na ọwụ na di ya send ya na another hospital ahụ run all test ahụ na ya nwa ga ya disappoint la di na di ya wụghị anyhow person ya ga-agwa ya anyhow talk na ije ya na di ya bidoro before alụọ ya na enwere reason di eji send ya to come and do pregnancy test na ọ na ọ chọghị submit sample na ọwụ by force na di ya gwakwa akpọ ya gwakwa ya na ya emehụ ihe ya run any test on her. Nwunye bido gwawazie ya si actually na ya dị ime mana ọ wụghị di enwe na-esi biko gbaghara ya si na still na ọ gaghị eji ọnụ ekwu ya na ya nidiri ime test ka a mara how many months pregnant ọ dị lekwana cheke ihe asị cheke na ekwesịrị inwe physical result na ọ bụrụ na ọ dị ime na enwere reason dị eji send ya ebe a na ọ bụrụ na eme test a ya hụ result na ya nwere ike ịtọkụtụ enyi ya nwoke nwụkwana ya nwa na ya na-ekwe nkwa na ya ga-eme ihe niile ya nwere ike ime ka ọ hapụ ime marriage ha affect mana ejichi ike gbanwee na ihe enyi ya nwoke bụ medical doctor gwara ya na nwunye
kwuru mgbe nwunye bịara. Finally nwunye ya submit a blood run test ya na this woman dị ime 2 months. Ọ dị ime na-aga 2 months, 1 month 2 weeks and some days. Ọ ihe result kwuru. Ọkwa ihe enyi nwoke gwara ya. Enyi nwoke gwawazie ya si lekwe ihe mere nọ mana ya achọghị ịbịa gawa details onye ya na ya nwe nwa, onye ya na ya kwụrụ, onye tụrụ ime na nke ha wụ ọ nọghị in his position to do. Na mana ihe ya chọrọ ịrịọ ya biko na ya kwere nwunye ya nkwa na ya ga-arịọ ya ka ọ hapụ ime marriage ya na ya bụ affect. Na enweta gị she handle this matter, chọpụta onye dị responsible for that pregnancy, mara take every other decision onye need take. Enwe ihe ọ chọrọ ime nwunye, any punishment or whatever, but ya biko ekwekwele ka o mee marriage ya affect. Na ya kwere nkwa na ya ga-try his best. Ya sị doctor na ọ gbalịala ya, thank you. Nọrọ nga mmiri phone kpọọ nwunye jụọ sọ ya na onye nwe nwa, onye tụrụ ime nwa obu. Ya sọ ex ya na ex ya jikwere mee invite ya bịa, ya ghọta ihe mere eme, ihe ahụ just mee n'otu o shiri mee. Ọ wụrụ temptation akpara ya, ọ wụrụzie ya kpọkwa ex ya gwa ya na ya adịkwala ime. Ex ya si ya da ya wepụkwala dị nwa, na ya bịa ya pụta na ya ga-alụ ya, na ya achọghị ịpụta, na ya agaghị hapụrụ di ya na ụmụ ya pụtawa. Na that day ya kpọrọ bi nwanne nya 2 days ago ka ya chọrọ ịga ụlọ ọgwụ gaga flush ya, mana ebe ya chọpụtala ya hapụzie dị nwa ka a mara na ọ bụrụ na ọ tọpụgana ya hapụ ya gbaghara ya, eburu na ebukuziere ex ya ka ha lụwazinenụ, mara na ọ wụ ihe Chukwu dere ya, na ọkwa na ihe ọ gbaghara ya ga flush ya dị nwa, na ya biko gbaghara na ya gaga flush dị nwa, na ya ga-ebuda ya ga-amụ dị nwa. Ya gakwa na agakwuru ex ya na si biko gbaghara na ọ bụrụ na ọ kwapụ ya ugbo nọ na-alụga, na ihe ọ pụtara na ex ya kpọrọ na obi ya nọ n'ebe na ọ just single temptation na body no be firewood, na ọ just ka ya siri ụtọ ihe okpu nna be nye agbawa, na ya ma ihe mere eme. In fact na ọ wee very silly mistake. Ya ele nwunye ya lụrụ ele so ngwa nsogbu na-emecha ya ka kpaghachi ya ka ya echebara ụwa ya echiche na ihe ya nọ n'elu ya. Anonymous send ya ha message again, this time around voice note, mee onwe ya introduce, gwawa ya si na ya wụ nwunye landlord ya, na ọkwa chọhụ ya na ha agwala for some time now. Ya chọpụta ihe pụta plan, ya chọọ ka ọ mata onye na-ekwu, na ya chọrọ ka e nwere ewe ọ ga-eji họsha nwunye ka ọ mara na ihe ahụ ọ na-eme na anya ahụ nwanne ya, na ebe zi na-enweghị effect even till yesterday, na die wụ landlord ha kpọkwara nwunye ya lakpọ, na ihe follow gị up, ya na-efolo ha abụọ up for some time now, ya na-efolo ha up na otele ya followera, na even die wụ landlord adịghị aware na ya ma ihe na tenant ya nwunye meg, na ọ dịghị aware na ya eji enough evidence ga-awụ ya ebupụta ihe ga-emebi, ihe nwere ga-adị too much, na even di ya adịghị aware ihe na ya na aware, na ya dị aware na ya ma ihe tenant ya meg, ya na tenant ya mega, di ya adịghị aware, na ya feel enwe otu ya ga-esi gwa ka ọ kọọlọ nwunye etu ọ da. Mana ebe na work everyday, mmadụ abụọ alakpụrụ everyday, ya na di ya ga-ahụ ebe ha na ebe ọ chọrọ ka ya pụta plan, ya pụtara plan ya wụla nledi ya before gawa ala bekee, na ọ gwa di ya na ọ hapụrụ ya di ya, na di ya gwaga ọ hapụrụ ya na ọ landlord nwoke obi n'ụlọ ya, na ọ dịla ya ime to the extent di ya atọọla ya ime, na ochie eke onwe ma ọ ga-amụrụ ọmụ nwa ahụ, na ọ ga-amụ nwa ahụ na a ga-abụghachi okwu, na a ga-abụghachi okwu na ụta na nwa na-enwebeghị ọha, na ya marakwa ihe ọ kwesịrị ime na hapụrụ ya di ya, kọọlụ onwe gaga fechachi onwe gaga work on herself and her marriage, hapụgara ya di. Ma o decide ịmụ nwa ahụ na ya dị sure na ọ dị enwe nwa, na ya ga-awụrụ ha nnekwu okuko, na ya ga-abụ shashasha, ya ga-abụ kpochi onye ọbụla anya, na evidence eji ọ dị too much, na ihe ya ma na ọ dị too much, na ọkwa ihe ya sị ka ya gwe ya kpọwa landlady, ya kpọọ ya ze ya this time around o kwesịghị agbanyụ phone, and ihe awụ nọmba eji mara ya. Kpọwa ya landlady ya sị kpọọ ya oge ọzọ, ya sọọ ya na ọ ya bido bewe, ya gwa ya sị obele akwa, so na ọ gịnị mekwara na o jiri decide ịgwa ya okwu, ya wụrụzi onye ọ ga-eplere anonymous. Ọ gwawa ya sị ya chọhụ ka o sewere ya na nwunye ya chọrọ ka omume otu ọ ga-esi were voice gwa nwunye okwu, nwunye enwe ike sụkwara mara na ekekwe ihe na ya meg anya ahụ nwanne ya, ọ na di ya n'ala bekee somebody enyewe na information na ebe na o meghị ya ihe mebiri, na ọhịa ya nọ n'elu ya, na di ya na nwunye ya anụkpa ha akpọbe every time ha emimilie gawa ebe ha na-aga. Ọ sị ka kwụrụ ọtọ gwa ya sị ya nsogbu anụ ụwa na ihe niile ahụ ya gwa ya na ihe niile ọ na-esendịrị ya, na ya na-ajụkwa nwunye even the pregnancy part, na ya confront ole nwunye ọ sị na ex ya tụrụ ime. Landlady ya gwa ya na nwe ihe dịka ex, na ọkwa di ya enwekwa dị nwa nwunye ebu n'afọ, gbobiga akwa na mlegodi na elegodi ihe ihere, na eledoro ote di echi emejọsago onwe ya oyi. Ike agwụ ya gwa landlady ya sị ya dị agbanyọ phone ka ya baiga na the matter, ya kpọọ nwunye na phone
si ya na ọ sị na ọ bụ onye nwe nwa o bu n'afọ. Ọ sị ya nakwa ya gwara nọ ex ya na ya biko gbagharakwara na ya na ya agaghị iwepụ ya ma ọ bụrụ na o kwe nkwa na enwe ihe ga-eme marriage ya na ya abụọ. Ya gwa wee sị na ọ wụrụ ele mgbe ka ya na landlord bidoro, ole mgbe ya na landlord bidoro ihe ha na-eme ruo mgbe landlord tụrụ ime, kedu mgbe ha bidoro, kedu mgbe afọ ime bidoro, kedu mgbe ha bidoro before ruo n'afọ ime. Nwunye ya sị na ọ sị gịnị na ele ya o ji landlord ya kwa. Ya jụwa nwunye so okay na ụgwọ ụlọ ahụ renew that year ya hapụrụ country. Ọkwa nwanne ya nwoke sendere ya the money ya sị ya because o meghọ travel, o sendere ya transfer. Yes na nwanne ya nwoke sendere ya na UBA account ya. Ya sị okay na ya ga-agwa nwanne ya nwoke na ọ ga-print ya statement of account, na ya ga-ahụ that statement of account, na ya ga-ahụ ya na marriage ya na ya bụ na ya ga-stake on it, na ya chọrọ ịhụ that statement of account one before aga n'ihu. Na statement of account a ga-ebu date ahụ o jiri renew that house before ya bụ that year ya bụ na ọhịa ya chọrọ na ọgwa nwanne ya nwoke o sendere statement of account with a proof of that ya na ya nwekwara somebody na UBA ya ga-forward ya ka o cheki ma that statement of account na ọ dị authentic, n'ihi na enweghị na onweghị ike ọ na ọ ga-elecha dọkịta ya na ya abụọ dị na mma dọkịta ya use before ya lụọ ya gawa ka ọ ga manipulate ya na enweghị ọ na-aga emefu ya na nwanne ya nwoke na ihe ọbụla ha na-esend na ya nwere somebody na UBA ya forward say chekiere ma this document ọ dị authentic. Na ya gwa nwanne nwoke o sendere statement of account kwụọ that amount ahụ ọsọ jiri kwụọ ụgwọ ụlọ. Mgbe ka nwunye jiri rịọwa ya si ya na actually na ụgwọ ụlọ ahụ na landlord hapụrụ ya na ya jụọ ese ọ bịawala small na ele mgbe ya na ya abụọ bidoro ime ihe rute nkiri hapụrụ ụgwọ ụlọ ya nụrụ n'ụlọ efiri. Ọ gwa wee sọkwa that same month ya gara aga besịrị ya akwa gwa na ya na di ya ihe na-eshitụrụ ihe ike na ha ga-ere n'ụlọ iche na ọ ga-enyetụrụ ha time. The man asịzie ya na ọ bụrụ na ya ga-ekwe na ihe ya na-edisturb ya na ihe na this man na-edisturb kwa ya na-agwakwa ya na ya alụkwala di. The man abịazie that day na ọ bụrụ na ya ga-ekwere na ihe ya na-ekwu na ya ga-ahapụrụ ha ụgwọ ụlọ na ihe meziri ya ji dabaga. The man ji dezie receipt nye na ọwe mgbe ihe a bidoro. Ya jụọ ese nwanne ya nwoke otu nne ya nọ ala bekee rụrụ ụlọ Virgin House, ụlọ ya nọ mgbe awaga foundation ya nọ mgbe a tiri arụtụruo ya ala kparara 3 bedroom flat kpa ha n'aka. Ọ sị na ọ naghị aga na ya na nwanne nwoke nwere beef, na nwanne nwoke jikwara sị nwanne nwoke asịghị ya na ya ga-anọghị ya ka ya kpoo ndị hụrụ ya n'anya ya efilie na nwanne nwoke nọ Ọnịcha azụga ahịa mega ọfụma, filie na ọ bụ ụmụnne na ọ hapụgara ụlọ nwanne nwoke nyere free bụrụ onwe ya ebighị landlord. O dezie receipt nye. Since that time ya na landlord megidere ihe tili afọ ime acha na o weregodo onwe tige na shoes na ya wụrụ ya na ọ ga-ekwe. Ya nụrụ ebe a ego eji ebu nwa ya na-eji ya agba ala everyday ya na-agbara nwa ncha akpakọlọta onwe ya na-edi si elu ruteghala ya na ọ wụrụ landlord ya ka ya na ya bụ pig. So ebe ọ shota adịrị that means ego ya na-esendịrị kemgbe ha many years a ya ejiri pụọ ego ya na-esendịrị na ọwụghụ landlord ya ga-akwụgha ha ụgwọ ụlọ ọ jọs nọ ebe a free ya esendịrị ego were ego emere ka rịọrọ ya mma. Nwunye na-asị ya gbagharị na afọ ime ọrụkwa na ugbo na ele plan o nwere na ya na landlord nyekwala ego ya ga-eji ego ewepụ ya na ọ wụ that day ya kpere kwugo okwu afọ ime ahụ ka ya chọrọ ụlọ ọgwụ ka ya chọrọ ịga ewepụ ya before ebiegwue ya gwa esi mgbe ọ gwakwana ya na ex ya si ya pụta ka ya na ya bọọlụ onwete na landlord ya shiri ya in the past before ọ bụrụ na coincidentally ha bizi n'ụlọ. Ọ sị no na ya wụrụ na ya wụrụ na ya chụpụta ya si na ya na-alụgazi ya gazi somewhere ga rent ụlọ mụọra landlord nwa ahụ na-akọ nwa ya mba nọ m lekiri ihe nwunye ji ọ na-akọka. Ike agwụ ya, ike agwụrụ ọtọ gwụ ya na nwa mba nnọ. Finally na ihe nwunye kwuru na ya cheki onwe na ọ bụrụ na ya achọzighị ịnọ na this marriage, ọ bụrụ na ihe na ya mere ga-agbasara ha marriage, na ya biko ka ha part ya peacefully ha bịa kọwa ihe mere na o kwete maka ụmụ ya ka ha bịa kọwa ihe mere na otu o shiri mee na ọkwa na ọ ga-agbaghara ya n'ebe ọ bụla ọ kpere ga na ya ga-aṅụrụ iyi na ihe a meganụ go end kwalanụ na ọ bụrụ na onye ya one last chance na ya ga-ekwe ya nkwa oivu ṅụọra ya iyi na ihe dị otu a ga-ebekwa ọzọ na ya biko gbaghara ya and ya agaghị iwepụga nwa na ya gaghị ebu ya gaa amụ enweghị ga-eme ka ya mụọ ya ma ọ bụrụ na ọ gbaghara ya biko na arịrịọ ka ya na-arịọ na body no be firewood na kemgbe o kwere gala bekee ya kwa na mmadụ ya makwana hụ ya so na ndị na-eji kukumba ahụ ya ma ha ahụ na ihe ndị edo ya anya ya ma wote eshiri de na ọ wote na-eshi eme na ọ nwoke ya na-ele nwunye gbanyụọ fonu so nsogbu na ya ga-anụ from him na ọ ga-anụ from him na nwamba nọ n'ọhịa ya kpọrọ m ugbu
na m weredela akụkọ na ogboto wederele mba ụwa nọ ya divorce nwaanyị nọ peacefully hapụ ịbịa yọcha nwa ebe o mee na accept that divorce o prepare mind ya for it na otu ọ nọ na ihe na-aga emewu nwunye ya lụrụ ya kwa ụgwọ isi imetọ onwe ya n'ụdị ahụ na nwaanyị ya edachigodi ya na free ọ gbaragodo ụtọ n'ihu ya na imetọ ya aka ga-asọ ya oyi ya ga na ọ bụghị enyi ka enyi abụọ mega na ọ mara eji na ya eshi na family na-aga chọọchị amaghị ihe a na-akụ na chọọchị na ha ebelivuru na nsọ ala kama nwaanyị ga-erek ya la ya n'iyi na-ewere otu ekpa ya fụ kpa ya n'aka free ọ gbara ụtọ nga gboro na mata otu konjishi jide na ahụ ya agaghị ebili na ebe o prepare onwe ya for divorce na m judela unu na ọ wụrụ na ihe a na-ekwu okwu ya wụ ikpo ụmụnna chatara moto kpoo ndị village ha kwuo ihe mere na eji wela ya ọ na-arịọsi ya divorce ekodedly that means o prepare element ya build onwe ya dị ready for what is coming na m judela na ọ wụrụ na eleghị ị ga-eme ụmụnne m kwekwele kwuche m sị nna m ya sị nwanne onye ara onye ara nga a na-akọ akụkọ nwunye gị ka ga aha gị ga nabatakwa na ijikwa wuru di aha ụmụ gị ga nabatakwa ụmụrụ ụmụ atọ na o jikwa wuru mama ha ọ bụrụ na ị cheki onwe gị ị ga-agbaghara lie ihe ị nidiri wụ time ka ị nidiri ọ bụrụ na ị cheki onwe gị ị ga-agbaghara lie n'ihi na ụfọdụ ụmụ nwoke ga-agbaghara ụfọdụ ga-asị ka enye ya condition na a ga-agbaghara ihe a niile dị n'obi ọ bụrụ na ile onwe gị ga-agbaghara lie with time na ị ga-agbaghara lie ọ bụrụ na ị lọta ebe isi iwe onye omenala ị naghị aga na-awụ ndị chọọchị ihe ị nidiri cleanse ya gị macha ya ahụ cleanse ya gị kwụọ ya enweta ị ga-esi kwụọ ya oriko ebe o kwela gị nkwa na ọ na-ịgbaghara ya na ya ga-aṅụrụ ya iyi ihe ọbụla ebe ọbụla isi ya ikpere gara ya ga-aṅụrụ ya iyi ya ga-emekwa ihe dị otu ọzọ na ya ga-aga ewepụga nwa obu n'afọ ọ bụrụ na ị cheki onwe gị ọfụma gị mara that ọsọ ga iwepụ nwa obi n'afọ achọm ibeti iwe ọnụ ebe ahụ ihe gbasara iwepụ nwa na ịhapụ ya na gị na achọm ibekwu ebe ahụ mana ebe ihe o ji ọnụ ya gwa gịnị ya bụ ma ị ga-enwetụ time nyetụ the condition time the situation gị nyetụ ya time ị ga-ama ihe ị ga-eme ọ wụrụ ịmachi ya ahụ gbaghara ya bịa with condition fine ihe sịkwa na ị chọrọ divorce ya na ị na-alụgachi ụtọ ọsị gị mee ya codedly emena ya ka ị gaa public ka ị disgrace ya n'ihi na ụmụaka dị involved ihe ị ga-emewo kpọọ nne na nna na ụmụnne gwa ha ihe nwanne ha nwaanyị mere nye ha reason iji si na-alụgachi biko ịpụta forward na ị chọrọ divorce ya ha ga-ajụ na gịnị ka o mere ị gaghị akọvaliri ya that part a ka m ga-asị don cover it because ikpe oyi ya sị enweghị o mere mere chọzi ịlụ ọnụ ahụ iji gwa ha na enweghị o mere ikwuore ịkwụsịrịle ha na ka aha agaala enwezi ihe mere echi your own because mgbe ha jụrụ na gịnị ka iji ahapụ nwanne ha na iji ọnụ kwuo na enweghị o mere ụmụnne ha ga-alụtali ha ga-ajụli ajụjụ ihe mere gị ịnapụla onwe gị that right of discovery ịmata ihe mere nụ ma otu o shiri mee ị ga-agwa ụmụnna ya na ụmụnne na enweghị ihe mere batụ na ị na-alụgachi because of gịnị ọwụ ihe ọ gwara na gị biko gị mere ya ebere divorce ya quietly silently without ekweghị ndị mmadụ mata ihe mere nụ ị ga mee ya otu ahụ enwe ihe mere echi to cover the truth ịnapụla ụmụnne gị right ị ga-jụọ ese ihe mere nwa ha nwoke ya nwa ụmụnna ya ga-asụ na ha jụrụ na ajụ na ọ gịnị ka nwanne ha nwaanyị mere iji jụrụ gị sị na onwe ihe o mere na-alụgachi kwesịghị ekwesị ihe ga-emebi because obi wa akpa onye ọbụla nya ke ihe o mere aga m asị abịa kpọọ village ndị kpọwa mewe 2 villages involved kpọrọ ụmụnne ha enwe ihe unu chọrọ ime gị kpọkwa na gị gwa ụmụnne nne na nna ya na ụmụnne gwa ha exactly ihe o mere ha ma chọzi iji aka ha bụpụta nwanne ha ka dịra ha of which I know they will not mana ị chọrọ iwere ya ewele ị chọrọ gị na ibiri naanị ihe nidiri wụ time build your mind towards it lee ma nwe ihe ị ga-echeta gbaghara ya sị nwaanyị mba nọ cheta gịnị na ihe na ihe na-echeta wụ how long ya na-anọrọ n'ala bekee and how long nwoke na na-arịla nwunye ya elu rịgide ya elu makwa ya were gide nwaanyị elu gị na nwaanyị megide ihe siri ya ghara ime na some night ya na nga jide ncha na-agba chọkọchọkọ ka nwoke na nwunye ya kwụrụ ụgwọ isi n'elu akpịrị ma ntụ iri ndụ ararịrị mee na ihe ga mkụga gwena na enweghị ga-eme n'elu ụwa na obi ya pụọla na that woman Chukwu na-emere ebere na ya nọ n'ala bekee ma ihe a na-ibupụta na ọwa ozu ya and ya mahụ mgbe ya na-eji ihe ya na-ewe onye gburu mmadụ na ihe m kọga macha ahụ na ya ma ya so na that one ya so na that part n'okwu na ọ kwụrụ agwụ na m judela mba ụwa na ele onye ụdị ga-eji ya chọrọ ịma ọ ya gawa public ka ọ ya gawa silently na ya chọrọ ime nwaanyị na ihe ya ga-eme ọfọ ya ụfụ n'ahụ ụmụnne m rịọ nga m nwere ike ịgbarịọ ya sị m gbotowere ya ọnụ ọ ihe m bịara bịa gbotowere ọnụ ngara ụmụnne m enwe nne ihe ụnụ ga-agwa nwanne ya nwoke ụnụ gwa ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ